Ụmụ Igbo ndị ọma, ụmụ Igbo ndị mụ na ka anyị na-ebi na ndị anyị na-asị agara Igbo ozi na-agara ozi. Ee, ihe awụ the Unify Igbos Now movement. Ihe awụ ndị ahịa na-aba na awa Asaba. Unu lee anya ya nọ na Head Bridge, ebe connectịrị the Western Igbo yala the Eastern Igbo. Anyị na-aba na Asaba, ebe anyị ga-ahụkọta ụmụnne anyị niile, ndị anyị na-asa aga ozi ya, ndị anyị na-asa woro the Unify Igbos Now proponents, ka anyị kpazie, ka anyị hazie, ka anyị mezie otu anyị ga-esi kpakọta ebe niile, ala Igbo niile ọnụ. Onwe nke anyị ga-ahapụ. Anyị na ụmụnne anyị ndị Ikwere, anyị na ụmụnne anyị ndị Echi, anyị na ụmụnne anyị ndị Ịka, nke nwanne m nwoke wee onye Ịka, anyị ụmụnne anyị ndị ndị Ọgba, ndị Ụkwụanị, ha na-eche anyị, ha na-eche anyị na ka anyị niile zukọta ọnụ wee hazie otu anyị si akpakọta Igbo ọnụ. So ihe anyị na-arịọ wụ nọnyere na anyị, sonyere na anyị, kwụnyere na anyị, ihe na anyị aja n'ukwu. Ihe awụ the Unify Igbos Now. Oh, buru akpa anwa ma madam pụta ibunye ya. Ihe awụ the Unify Igbos Now. Anyị ga Buru na-aga. akpa anwa, akpa bụ Ah, onye na-agarube ebe ọ na-aga ka ga na-aga. So ọ ya ka anyị na-eme ihe a. Ah, onye nwe mmadụ, ị nọ na phone, biko onwe n'ozi ị nwere zie n'ụmụ Igbo. Amaara m na Chineke anyị emewo ya. Amaara m na o mere ya tinyejara. Tinyejara. Amaara m na ndị iro anyị na-ala ala ụla. I swear. Before ha etetụrụ, ihe niile emecha ego gaa. Ayaya. Ịma na ndị Igbo niile abịago together. Together as one. Masara ndị iro ma na ọsọrọ ha. Ayaya. Igbo niile abịago together. I swear. Masara ndị iro ma na Gbasara ọsọrọ ha. ha. Hi. Tomorrow is a big day. A big day. I still want to let you guys know, if you're willing, you have my number, call us. Let's see if you have an admission to this conference. Tomorrow is going to be. Ada egwu egwu. Ada egwu egwu. Ada egwu egwu. Onye nke m na Chineke Ọkachukwu. biko na Chineke na Nwa Chineke Chineke. Chineke Chineke. Nwa Chineke. Nwa Chineke. Amụọ na-ere unu be m kono na-abịa. Ọ, taa ka ọ Ọrụ dị. batazo na nweta ka m si kwado. Ọ Delta State You ka know, anyị. you know. Yes. You Ọ know. Delta State ka anyị. O mere ọfụma. Ị na-ahụ ya, ọ Delta. Ọ Delta. Welcome to Delta, Asaba. Ah, kedu ndị si na ha hụ Nna Men TV na ahụ Igbo eze na a ga-ejide gbuo? Ngwanụ, bịanụ nụ. Ana ngaika. Awa awa. Ana ṅụgoro. Alright, ụmụ Igbo, biko nụ. Ana ṅụgoro. Dịka m kwuru, asị m kwụnyere na anyị, sonyere na anyị, ka anyị kpakọ Igbo ọnụ. Ọ dị Unify Igbos Now. Ka emesịa. Ndewo.